ebe ahụ ka eji ebidogodo ebe a ka mmiri nọ gbadowa obi ụmụazị ahụ mmụọ be anyị na-anụ ọgụ ọtụtụ ife na-eme ebe ahụ o meghị ibe ọwụ na anyị ji eme na ga-enwe isi ọsọ ụnụ gụba baịbụl ọsọ ụnụ gụba baịbụl ọsọ ụnụ mewe feki miracle ọsọ ụnụ mewe ibe a mmekọrịcha ebe ahụ ka eji ebido ebe ahụ ka eji ebido unu chọkwa ịgbawanụ m iyi unu chọkwa akwụbe na ibe ọwụna ọ gbajuo dọrọ unu ji emecha ma ha mara na o nwere ife mere n'ala Igbo na isi nwa onye Igbo anaghị atọ na mba ọmaka mere ụnụ Igbo ndị ọma na-ege ntị onye na-anụ onu ya bụ traditional nwoke dị nwa uride nka kingdom eji m ekpiri n'aka so o nwere akụkọ njere kọrọ ụnụ o nwere akụkọ nje akọrọ ụnụ ọkwa ndị mmadụ ka mara na-ekwu o nwere akụkọ m ga-akọrọ ụnụ ụnụ nụrụ ihe ekpiri kwuru o nwere akụkọ m ga-akọrọ ụnụ omeghị onye na-ede kọmentị kochemezi ọwụhụ ndị Igbo ka mara fa na-eme ife a ọ na-awe kwuo na o nwere akụkọ nji akọrọ ụnụ ndị mmadụ ya respọndụ ya mana ọ na-anaghị respọndụ nke ikpeazụ a ọ na-erespọndụ ha ọfụma abịara nke a restọ ya alụ ụnụ ihe ọwụ na-ekwu o nwere akụkọ m ga-akọrọ ụnụ unu ekwuo kọrọ anyị ka obi wee dị anyị mma so ana m ewechi ha ibe niile azụ eri oge a nụchara aha Biafra ụmụnne anyị gbasasịrị birizie ebe niile dị iche iche andịbe ebite n'aka ebe ahụ dị iche iche ụfọdụ bi ebe a na-asụ English ụfọdụ bi ebe a na-asụ French ụfọdụ bi ebe a na-asụ Portugal ụfọdụ bi ebe a na-asụ Chankwe Senchao Nehao Kwanguo ụfọdụ bi ebe niile dị iche iche andịbe ebie na bite aka ebe ahụ na-emezi ka ndị obodo ahụ gasị ọtụtụ ibe akụkọ dụ o nwere ndụ jere ihe dịka Mali buru na Mali Bamako ma Guinea Bissau ma ọ bụ Equatorial Guinea ma Gabon ma Cameroon ndị ahụ ha bịara bi ebe ahụ bigidezie ebe ahụ mebezie ka ndị obodo ahụ ụfọdụ anọtazi ha ụfọdụ fụrụ gbafuru dolu ndị Biafra Civil War otu ibe isi ike si wee dobe agbafu gbaje di ya so ebe a ka ha bizigidere wuruzie ndị obodo ahụ ha mekwuru adopt ihe niile a na-eme ebe ahụ because o nweghị ibe ọzọ ha ma ha ga-eme amụrụ m 8 years after the Biafra Civil War so oge m na-agagasị n'ụzọ ije afụgasịrị m ọtụtụ ndị ọnụnụ mana oge ahụ onweghị ibe dịka fon onwekwene ha akpa eji ekpokọ news ọ ịfụ ụfụrụ gụvụkwata ndị oji evukwata na ndị oji ha evukwata ịkọntinu kwa na-eji otu a ka anyị si apụgasị ụmụnne anyị nọgasị n'ụzọ na otu anyị si so akụkọ buru ibu ọwụhụ ife a okwulu ọla na-eme taa ọwụhụ ya nwawo na-esiji achịkọta ndị Igbo ọnụ because
ọtụtụ ihe emebigokwa apụkwa maka ndị a na-abịa na-akpọ iyi ma ọ adịghị ka o nwere ihe a ga-eme ibe or something like that. Ihe ahụ just nwere ọnọdụ ka branch of a tree ma flower of a tree, not leaf, not okporo, not ukwu, not mgbọrọgwụ. Ihe ndị Igbo na-edere we integration. After the Biafra Civil War, anyị enwebeghị integration anyị nyere onwe anyị ya na orientation. Hafụkwa ibe onye ihu na onye azụ na-ebule eme onwe ya. And ọ bụrụ data na-abịara na-akụziri anyị about the history nọ behind, ọ kara inye aka. Mana ifuru iji Bible replace everything, ihe ka mere yesterday, ewere Bible na-replace ya, were all those things na-eme ihe a. Ụfọdụ na-eji ebe abecha ebere ọ dịka onweghị ibe mere ibe mekwere. And eji akọrịrị ibe ahụ because the more omenala na ọdịnala na-anaghachi, the more of all those histories, ihe niile ahụ mere na ovu ya anaghachi back to omenala. Because onye nwe na-agwa gị the memories of belongings, na-agwa gị onye iwu ihe mere gị, otu all those things mechara nọ. Documentation, onye ka a na-documentary ụnụ ọsụ owuru omenala ụnụ, ife awụ ya own, and onweghị onye ọwụna ga-agbata ya n'ọsọ, ụnụ ga-eme ya acknowledge. All history ụnụ ihe ahụ. Ife ihe mere nke yesterday nke ife ukwu mere, ife ukwu bazụ, ọwụ ibe a ga-agbata n'ọsọ. Ọwụ ihe one group of business people na-eme buying and selling, ihe emere adopt after the things fall apart. Ọwụ ihe group of people ga-fund group of people a na-eme ihe group or ihe group. Igbo is a nation. Ndị gboo were nation formụrụ Biafra. Is a nation. Ọwụ ibe ofu onye, ọwụ ibe group of people. Ọwụ ihe mmadụ na-abụ ma ọwụ ịtọ ga-afịkọ. No. Ihe awụ ihe nọ anọ dị anaghị agba ọsọ. All people hapụrụ ana ahụ gbasasịa n'ụwa niile. And onye ọwụna nwere reason mere ha ji were gbasasịa n'ụwa niile. Ewepụtara social media nke ikpeazụ a. Mana ụfọdụ na-use this social media in a wrong way. Instead of iji eme the realities, ewere na-mix all those things because ihe niile a ga-eme ka ego were pụta. Ụtọ na a ga-esi achịkọta ndị mmadụ ka e were mee ka ihe ego. All those things ka mụnwa na-efocus. Esighị m be anyị fenie bịaba obodo oyibo direct. Agara m ọtụtụ ije, agara m Nigeria ahụ bụ ife. Agara m na West Africa na ahụ were fụ ihe. Ebikwuru m ebi ebe a, spendkwuru m years before fenie. And efenie ihe m si be anyị were bi obodo oyibo anaghachighị m azụ. Since 2005 ruo 2008, ana m abịa obodo a through and fro. So ana m agagasị many places na-afọ ihe. Ihe a ga-emere ndị Igbo, anyị na-ediri onye akịta anyị nọ na, anyị na-ediri orientation and integration. Ọwụghị Bible, ọwụghị ije ụnụ ụka, ọwụghị recruit a lot of agboro, ọwụghị ije ọsọ n'afọ m ibe group chọọ ka a hijack ya ihe gbasara ọha, ihe dịrị onye ọwụna. Ụfọdụ a hijack ya deten were na-achọ ka achị ya ndị mmadụ, ọ ka eme gị na iwu onye ebe a mana belong ha ebe a. All those things ife unu mere, ọbụla mmadụ na-eme, mmadụ eme, ọ mmụọ na-eme ife. If that system ahụ nọ dị ya, look on upon that, document any history unu, denu real n'ihe ọwụna unu na-eme, gwa na ụmụnne unu eziokwu. Ọsọnsọ ihe a wee nwere ike unite ndị Igbo niile ebe ọwụna ha nọ. Gwa mmadụ na-ekwe onye ọnwụ, allow him to do the best. All this ife group, fund group, rent a hall, ndị ojii abịa gbakọ ebe ahụ, anọrọ ebe a mee mkpọtụ, mee ihe a nasa mebisiere ndị mmadụ ife. People's Club of Nigeria mere ya, a lot of people mere ya, many groups emene ya,
mana ole inwe any good foundation. All people of that time gather together. Were have Ndi Igbo will make your money. That be ego. History, all very good. Omenala na Ọdịnala Igbo would the place where all the history. Ihe niile unu na-achọ. Motu a ga-esi adị n'udo. Motu a ga-esi modernize ihe. Motu a ga-esi beautify something. Motu a ga-esi eme something. Ibe ha mma wete honor to somewhere. Ihe niile anọ na omenala na Ọdịnala Igbo. Onye mụrụ gị, nne gị mụrụ gị, nne gị ọwụ onye ebe, nna gị ọwụ onye ebe. Kedu ebe ikwu nne gị si? Kedu ebe ikwu nna gị si? Ndị mụrụ gị ebe ka fasi. Ịmatacha all those things. All the very important. Ịma otu ị ga-esi emefuta nke ọfụ. Something is about to happen, and it will happen. Man, at the end of it, I have one ezigbote mbọ I create a lot of history. Mile the foundation of ga-esi eme. Enwere Ndi Igbo Ebuka during the Biafran Civil War. Ebuka Obi amaghị ya. Okwuluọha amaghị ya. Nwa Igbo Agbalanze amaghị ya. Ogaragiri ha amaghị ya. Nwa Agwadi Attire Motors ha amaghị ya. All the people so now represent here in social media here, they don't know it. And onwebeghị onye kwuru ya. And onwebeghị onye ji emere ihe. And onweghị onye chọdịrị iji ya were mere ihe. O nwere ụmụazị evukọrọ na ana Igbo. Ụmụazị ahụ elubeghị ahụ 10. Ụmụazị ahụ oge a na-anụ agha Biafra evukọrọ ụmụazị ahụ. O nwere airport a na-akpọ Ụga airport Ụga. Ya na Uri airport. Evuru ụmụazị ahụ adọju ofe n'ime aeroplane. Ụfọdụ dị ahụ 4. Ụfọdụ dị ahụ 5. Ụfọdụ dị ahụ 6. Ụfọdụ dị ahụ 7. Ụfọdụ dị ahụ 8. Eso na avukọrọ ụmụazị ahụ evurube dobe na Gabon. Evurube dobe na Ivory Coast. Evurube dobe na Equatorial Guinea. Evurube dobe na Satome. N'obodo 4 aka a na-agbụ ụnọ na ana Igbo na-ekpokọrọ ụmụ irihiri ụmụazị be anyị oge a na-anụ agha Biafra na-edobe ebe ahụ. Anyị chọrọ ka Okwuluọha Ndị Igbo ebe ahụ ka o je eje. O jee na Gabon omitie ndị achọrọ m ka ọ na-Ekwuluọha ebe ahụ ka eji ebidogodo ebe a ka mmiri nọ gbarụwa. Obi ụmụazị ahụ mmụọ be anyị na-anụ ọgụ ọtụtụ ife na-eme ebe ahụ. O meghị ife ọwụ na anyị ji eme na ga-enwe isi. Ọsọ unu gụba Baịbụl. Ọsọ unu gụba Baịbụl. Ọsọ unu mewe fake miracle. Ọsọ unu mewe ibe a. Mmekọrọcha ebe ahụ ka eji ebido. Ebe ahụ ka eji ebido. Unu chọkwa ịgbawanụ m iyi. Unu chọkwa akwụbe na ibe ọwụ na ọ gbajuo dọrọ. Unu je emecha ma ha mara na o nwere ife mere na ana Igbo. Na isi nwa onye Igbo anaghị atọ na mba. Isi nwa onye Igbo anaghị ekwu na mba. Anyị ji akpọfụta ndị ichie be anyị, kpọfụta ndị ụmụazị be anyị, kpọfụta ndị okenye. Fa ji ebido na-eje obodo ahụ. Feruo mitie ndị na-achị obodo ahụ. Gọvanọ nwere ụmụazị be anyị evutere ebe a during that time. Enyere ha city na fa bicha ebe ahụ bama. And ndị eruchago ahụ, fa eruchago 60 years, 70 years. No, verube 70 years. Ha ka na ebe ahụ na-asụzi French, na-asụsụ Portuguese, na-asụzi ya asụsụ dị iche iche. Wuruzie ndị obodo ahụ. And unu gbakọta ibe azụ, unu so na unu Ndị Igbo, na o nwere ife unu ma, na unu ma ife. Nwanne, ọndụ ọdụ unu ka fa survival. Ọndụ ọdụ unu ka mekiri ego ka unu na-ahọrị na-anakọrọba ego were na-eri. Onye ka unu wụrụ? Fọrọ na anyị n'ụzọ ka anyị ji aka anyị mebe ife. Ịbụrụ ụmụnne anyị ahụ. Eje m eme itife. Na ana m eje Gambia na-eji ihe ọ dị ka enweghị ihe nna aga eme. Ana m aga recognize all those people. Na-akpanite to the where they belong. Na-atara ya otu m ga-esi na communicate with them.
afugom some of them self bichara n'obodo a biri ofuke bi na Kloppenburg. Otu aka unu ụmụnne anyị esivuru ụmụnne anyị lebe n'ohu. Some of them were African Americans ndị a niile ajija their contact. Onwedị nri ibe unu na-ekwute about that one. Evurukwu ụmụnne anyị during the Biafran Civil War, ụmụ eriheri ụmụazị be anyị. Ebugo na 2 point. Oge a na-ele ohu dị iche, mana during the Biafran War and after the Biafran War and our life, anyị na-edeny ụmụnne anyị makwa. Ani Igbo je ejidechakwa onye ọwụna. Ife ọsọkwara onye ọwụna na-agbaje n'ime unu uge. Why don't they say you then? Onye ọwụna think bụ onye ọwụna chebe echiche. Ọwụghị onye n'ọgbụwara. Onye nụchasụ na ọnụ. Mmụọ ndị ahụ ji ejide onye ahụ. Ife awụ ụmụnne m na ụnụ ka ebukọrọ dobe di ya. Since edobere ụmụnne anyị olelebe ele, anyị omelebe abandon. Ndị Fulani ji all the way from Sahel unite ya. Ụmụnne anyị evuru dobecha m n'obodo dị iche iche. Mere anyị nwale nke na enwere ndị Igbo n'ebe a. Anyị si otu a mefe abandon che na anyị ma ife. Anyị na-achọ ebe egosi abịa. Nna unu emekwara m invite ebe Okwuluọra bịara. Anaghị ego m ego. Unu akpọkwara m Enugu ya anakwa m eje. Ana m alụ ọnọdụ ọrụ. Ndị ọrụ ahụ m na-alụ ka people na like. So mewe na enjoy unu. Unu amụrụ unu for enjoyment. Amụrụ unu for ihe alụrụ. Amụrụ unu for all those things. Mana enwere ihe m bịara ime. Just hapụrụ m just wụrụ one person. I must not be among ebe ọwụna. Unu ibe ọwụna unu na-eme nwa adịghị against ya. Enwere nke akpọrọ m ọgbụgbọ oku, that one ka m na-concentrate on. And omekata ka mmegide ihe nọchiere unu ụzọ n'ife unu na-eme. Mana mara na ife ọwụna unu na-eme ya bịakwa na side nke m nwa. Because ọ ga-crash. Onye ọbụla na-eme ihe plank, plywood, Nollywood, content creator and the comedy and all those things. Ọ dị iche na ihe na-eme. Ọ dị iche na my activities. Anaghị m eme business. Anaghị ha atụ ahịa, anaghị m eme import or export. Ibe na-eme na-agba m isi awụ. Ọ na-ata m ahụ. Ọ na-eri m nri na ha biko mara mme nke ọwụ na nkala ahụ meche ọ na-awụ ịgbanda. Yo man, dike Charles ọmaka mele gị. Ọwụ na ọchọ abụala nya afọ gwa ya ihe ọ ga-eme ya ga-eme na ọ ga-adịrị ya na mma. Before o jechaa Gabon, jee Ivory Coast, jee Equatorial Guinea and Sao Tome. Enwe na okwulu ọha ka ọwụ. Enwe na o jezugo n'oli na afọ na nkwọ n'eke. Ụmụnne anyị eburu ụmụazị ọkwa evujuo ha flight. Maybe ebe 300,000 or na 400,000. That flight ejivuru ha na-agba the Lord's Army flight. So evuzuru ha nwere ike evuo ihe dịka 6 million ụmụazị be anyị adobe ha na Ivory Coast. Ebute 6 million ụmụazị be anyị edobe na Gabon. Ebute 6 million ụmụazị be anyị edobe ha na Equatorial Guinea. Ebute 6 million ụmụazị be anyị edobe ha na Sao Tome. Otu a ka esi mme ha o. And ụmụazị ahụ mechaziri ụmụazị na-asụ Igbo mechaziri kwụsịzie ịsụ Igbo sụbazie asụsụ obodo ahụ because ụmụazị na-amụ asụsụ ọfụ. Ụmụazị na-eme adopt very easily.
So ndị ahụ nọzi na Ivory Coast bịazi sụbazie French mana e nyere ha village and that is city ahụ a na-akpọ Biafra city. Most of ihe niile dị ebe a ka na-aza Biafra Biafra. Ama m ọdụ uche ndị be anyị nwere ụfọdụ makwa history ya mana omeghe onye ji onye nụ ha ya ọ na-alahụ ụra, onye nụ ha ya ọ lahụghị ụra. Elala ụmụnne anyị to America do eze nri na eze Ozuoka and Igariwe ha agago that place game omenala visit those people alụọ Igbo Frontier Museum Igbo Village na Virginia, America, United States nke ahụ na-ehit godo ibi ebe ahụ ife otu esi lụcha unu aja lụcha every damn thing dete mma ezigbote mma a na-celebrate ye dear. Now kedu nke our own generation mere so okwuruola ana m here na-enye gị encouragement ga discover anyị ụmụnne anyị ndị ahụ evukọrọ be anyị from Uga Airport and Uri Airport ebe a dropụrụ ha n'obodo 4 obodo na-anọ mkpara afa. Anyị echefubeghị ha nwa, anyị agbakọtara ha nwa azụ, anyị na-look forward otu anyị ga-esi because the history is our history. Ndị nọ n'ụlọ, ndị nwụfọrọ n'ụlọ na ndị ahụ asụmọgụrụ bufu outside. I want the survivor and we need each other to grow together. We need each other to come together again. So ihe ahụ ihe kwesịrị ime. Aga na akọpụ ihe Maazị Nnamdi Kanu mere na Maazị Nnamdi Kanu emechago ya. And the way mecha ife agbakwa ya ono ma we repeat wekwa ya again. Ife ga ọ gafego. Maazị Nnamdi Kanu emechago ihe niile ahụ. And ona agụkwara na something is somehow somewhere. Onye anyị maka anyị ma ọhamadike o mechago ihe niile. So unu chọọ ime ife ọhamadike mere ka ọ daa ụda ma ọ ka o gosi nọ ezigbote ife ka emere. Anyị nidiri ije discover ụmụazị 4 ahụ n'obodo 4 ahụ. Join ya na nke dike megoro eme ofu ife ka ọ ka wụne. So ọgwụ nọ ka ọha n'ọnụ ọgwụ ka ọha n'ọnụ ihe a obere okwu ka m chọrọ ịtụfụrụ ụnụ hie. Ụmụ Biafra gbasasịrị n'ụkwụ baka n'ụwa niile since after the Biafra Civil War. Some of them are like in social media. Some of them are na social media. If I na-eme Lord Zeus okwulu ọha Ndị Igbo Ebuka Obi, some of them amaghị about it. Some of them are like ka agba ha na social media. Some of them na asụ French. Some of them recognize onwe ha mana omeghe onye recognize river. Some of them are wụrụchago the citizens of other countries. So ihe unu na-emewe ihe ụmụazị ka ọwụ. Ibe ahụ na-eme ihe asụm okwuluọra Ndị Igbo na-eje ekwuru Ndị Igbo. Ndị Igbo awụhụ company nke ba ji awụ business place. Igbo wee nation. Nation ka a na-agwa gị ibe a nation. Ebukwara onye ndị na nke nọ na London ha. Ihe a wee nation ọwụhụ club, ọwụhụ social club of Nigeria. And ọwụhụ ihe ụmụ akpakara dị ngwom, ọwụ ihe politicians na fund. Ihe a wụ nation with multiculture, with a lot of things, great things. If you're not investing in documentation of Igbo history and the culture and the tradition, one abịa m ebe anyị gbakọrọ ọbụ ma ọ wee gbachakọnata na hall ebe elent. I dedicated myself and I devoted myself in Igbo culture,
tradition and history. Na-atụrụ ha onwe m ka onye mmanya na-egbu n'Igbo culture, tradition and history. So, awụghị m a celebrity. Awụghị m, I don't know. Awụghị m ọdị mmadụ ahụ. Onweghị ka ọha, awụghị m first class. Agwọtọrọ m agwọtọ. History m adịghị unique. Ọtụtụ ife mere anyị ezukwughị m ezu. So a lot of things. Gwana m ife ọwụ na ọnụ chọrọ ịgwa ma o mere m eme na o meghego because ị hụrụ onwe gị as a Christian and you live life as a Christian. Mana ana m live my life as ibe a nwa mere o ji afụ m ụfọ mere m ji emebieri. Obodo nka jere eje buru ibu. Eje m eje Ivory Coast, eje m eje Gabon, eje m eje Equatorial Guinea, eje m eje Sao Tome. Ọ naghị adụrụ m izu ije ibe ahụ njechekwuo ya ọ naghị that is ka ibe anya na-afụ. But I have to do it for the future generation. Ọ ha nwa ga-enye aka mezie dete na ọwụfụ ụnụ nwa. Ibe ụnụ na-achọwa ebe eji atụ ego, ebe eji anata ego, ebe ego ji esi vubata ka erie, mana ọwụghị ya nwa wụdị necessary. Though agụ dị mkpa a na-eri ife, mana ọwụghị ya nwa wụdị most important thing. Inwe ego, isi n'enu ego Okwuluọra dafe ịgbajie aka, isi n'enu ego Zolọrụ Ziwuzu dafe ịgbajie aka. Na isi n'enu amamibe traditional nwoke dị dafe ịgbajie aka. Wisdom. Ọ ibe onye ọwụna yọrọ ka enye dịka o nyere Solomon. Ụmụnne ụnụ n'ebe niile. Ị nwere ike ịfụba nwanne gị nụrụ ya, ịma anọ nwanne gị. Because ị wuru gị Christian, ya nwa wuruzie ndị eburu displace ya during the Biafran Civil War. Ọkwa 1967 to 1970 ka ihe a mere. Amụọ m na 1978, 8 years after that. So no ya mere nji achọ ha, ọ ya mere their memory ji nọrọ na brain. Enwere ihe anya m na-afụ. Unu nwa wu those people amụrụ na phone during oge a na-alụ oge phone dị. Ndị ndomi generation. O nwere ibe anya unu na-afụ, mana my view, my memory na-afụ all those people ebukọrọ dobecha that time. Because nwa amụrụ 8 years after the Biafra Civil War, ebe a damaged a lot of things, gbuo everybody, ebe kwashi ọkọ gburu millions of people. Ị nwere ike na-aga n'ụzọ na-afụ ọgbụgbụ mmadụ, ị ga na-aba n'ọfịa fụcha ndị nwụrụ anwụ. So a lot of things. Anyị nwetara afụ dị. And we want to remain like this. I won't make celebrity. There's nothing to celebrate. But the reality is, we heal the wound. Truth, we heal the wound. We are all wounded lions. But only truth will bring us together. Only truth and respect will unite us again. Apart from that, I had to go okay with ebe anyị nọ were survive with ndị nyere anyị help. Like omukata ibe je emecha ka hapụ ndị left wing obodo ibe ọzọ kwara anyị na-eme. Even though enwere m ike iwu second class or last class here, no problem. Because ebe a mụrụ m ọtụtụ ife emegodi ya. So Okwuluọra is a great man. The tradi is a man of wisdom. Alaikwara m ihe niile a na-eme, mana ihe ọwụna a na-eme kịta na-eti ihe ego na-eme ya ndị a na-eme ebupụta ego, onye a nwere ego. Nna anaghị m aga data area. Amụghị m n'ego, amụrụ m na Agụata. Mgbe anyị na-eji ụkwụ gbara wheel, gbara taya, TV adịghị. So amụ m ọdị ebe amụrụ m, and I maintain that my seat. Ipe ọwụ na ọwụrụ nọọ ikwu ego. So dọọ ego because of ego adịghị ka unu ji wee nọrọ n'ụgbọkwụrụ ahụ. Ọwụhụ na ndị nna nna unu nwevụla ego before ewere nụọ ọgụ. No, because of ego adịghị ka onye ọwụna ji wee dị humble then. Afụzie ego amanye n'ọfịa. Anaghị eme everything because of ego. The value of ego kazie the value of human being. Chineke. My people love ego more than traditional nwoke dị. Na-enechara m all those things anya nwere nwayọọ na-amụtakwa ọtụtụ ihe dị iche iche.
ụmụ Biafra anyị na-edere na-agwa onwe anyị eziokwu. Onweghị onye nwere ike stop why from making our history, and by making our history, whatever we are looking for is already there. Write your history. Your personal history make you to belong in that society. But all na-enweghị personal history. But moto ji akụgbuo gị enwere na-enweghị history. Ha yesi ebe akwa gị 1 month isi na memory ndị mmadụ fụ echefuo gị. And onweghị ibe a ga-awe jee were na-echeta gị n'elu ụwa. Ọsọ gị vụrụ ego ọ dị ego ọsọ kwara gị nwee. Onweghị ebe edere gị your history. Onweghị nnọọ ya nete na idobere a ga-eji na-echeta gị. Mụ traditional nwoke dị ọsọ nsọ ọrụ nrụrụ ka a ga-eji na-echeta m. Ọ dị na Google, ọ dị everywhere. Many people amarago onye traditional nwoke dị. Many people amarago na ha enwego ụzọ. Traditional nwoke dị anọchichego ụzọ. Ọsọgoro gị wụrụ onye ụka. Ị ga na-echeta traditional nwoke dị. Paul Igwe biko. Ndị mere mgbari ịmaghị ede abago. Ịmaghị ede abago ibe a na-ekwu na Igwe wee ike na ofu isi anaghị emebe ọfịa. Mana enwere isi a na-agba ana n'ebe. So imere mgbari ịmaghị ede abago. Ego eji zogo n'ụlọ akwụkwọ nara n'iyi. Kwa gwara m ụnụ ji wetara rezọtụ ụnụ gbaba ya ọkụ. Eji ewutuhuche ego na skuulu zụbụ ụnụ azụcha ụnụ je vuru certificate foto ụnụ eme ibe a. Ebe ụnụ mere onye gbara university certificate ya ọkụ. O regret we. Ọ na-anakwara m. Agwara m ụnụ na ife niile m kwuru ji emezucho n'anya mụ na ụnụ. Nke ọwụ na-emezubeghị. Werenụ nke mezuru too much ma ya nọ stone small dobenụ. Ọ bụrụ na ozu were na-emezuo nke ahụ ka o mee bịa na mmezu. Onye gara university gachara university fụta tụtụrụ result ya gbaa ya ọkụ. The future mothers, my future children aka ji azụ na school. Which way Nigeria? Oh no. Which way to go? You love your fatherland, but that place is motherland. Where is your father? Where is your father? Then if you go na ọ na-awụ ụnụ mara ibe nọrọ n'ụlọ ụnụ gacha akwụkwọ ụnụ awụrụ ekpere ma wụrụ agụ udo wụrụ agụ owu wụrụ agụ ohihi onweghị ife ụnụ anaghị awụ ụnụ gacha skuulu ụnụ onwezikwu eji amụ onye ụnụ ọnụọnụ ka ebe ewefuru njin betro were njin Mercedes dọya ebe ahụ ovuru betro ahụ kwasasị ya n'ụzọ ọkwa ọgbagide ụkwụ ya amachasị ya njin anaghị ekene ha ọkụ ụkwakasị everything ọhụkwasọ njin. So no ihe mere ụnụ adọrị ụnụ njin ga-akwasasị ụnụ from ihe ụnụ. Ebuka Obi vuru microphone ọ na-edeceive the masses. Ndụ miracle a na-eme miracle. Ụnụ eje na China tụọ the status of Virgin Mary vubatara Nigeria na-ego n'efe. Ndụ na-ebere arụsị. Ndụ soro okwu ọnụ meso na omume m. Ị na-efe arụsị mana ofukwa arụsị ndụlọ m. Nna anyị Chineke kenele na mara nji. Ụnụ ọbụrụ ndụ a na-achị anyị dị ya ihe ma na na-eso those people ihe ahụ my guys Chineke temme media warriors arise go. Ka gwara m ụnụ agwa. Okwuluọla ndị Igbo ejeghị m afụgo eziokwu anọ n'Odimborg. Anyị nwere Princess Hotel nwee City Club Hotel. So ịchọ ga-ebịa ịkwụọ ụgwọ Princess Hotel Odimborg ma ịkwụọ ụgwọ City Club Hotel mgbe a ka ị ga-ala ha ịbịa fụ m na okwu mmụọ m ịfụcha m ijekwa na ya Club Hotel la ha. So sọnsọ ya ka ị ga-eme gị na nwa Igbo agbara nze kpọrọ na a lot of people bịanụ n'Odimborg ka ụnụ fụ na akarịrị m okwu m kotere na m ga-eme ụnụ entertain mana ụnụ agaghị ala ha be mmanụ maka ụnụ buru ibu. Ụnụ ga-aga na Princess Hotel ma ọ na City Club Hotel ebe a ka ụnụ ga-akwụ ụgwọ la ha. So kedu onye eji eke ọnụ before ma kedu onye nji eke ọnụ ma before ma eme ihe a. Anyị apụtago n'oge oyi
onye ọra na-ebu akpa mmiri ọkụ. Ndị pastọ anyị kụziele na ụmụnne anyị history. Unu preachziri na all this nonsense unu na-preach. The more unu na-preach ihe, the more ndị Igbo anaghị ama their history. Onye ọwa na ama their history na respect their history. Mana ndị Igbo amaghị their own history. Ndị Igbo amaghị history. Okongwu dibia. Nwanne aga ụkara ịwa okongwu dibia gbana ọwụrụ na ọ gbapụrụ. Ọma ihe. JPAC amabaghara na nke Ebuka Obi. Okongwu dibia naghachikwa azụ. Ọ naghachikwa back. Ogori n'ọdịnabụ ọmara nke ka mma. So okongwu dibia rie na wute ndị ụka. Rie wute ndị omenala. Ojeka check so on hatching back to Omenala with the full force, going nowhere. Even though na egbajenye ya no baba ni munuka. Oga mapatakwa bobatana Omenala. Ahori JPAC. If also kola suma nwanne odianwa na ata na Omenala. Ndo ka na-ejerie lie mama putu kwụọ ụgwọ. So, okongwu dibia pụrụ na Omenala, ọmara na efele nni dị oke ọnụ. Ọmata ego na plate nni na cost na 1 million naira nwa aja nyere ya. Na o nwere ike iji eri mama put just 1 month ihe ọgwụ. Mana ọ na-aga n'okwu mmụọ ga na nke orie nni n'ụtụtụ. Rie nni nwere nni, rie ezigbote nni ibe anakwa agbada nni wee ezigbo nni. Ọ ga na nke a kwaji ka a na-eshi wuti anụ ewu. With your marital ingredient in age sitting, and the only free of charge, only to over extra na bahari. Now, opotazia na that place, enyezia 1 million naira. Every day, Ghana restaurant, Korean Nindoka, only chan your 500 naira or 1,000 naira. If no get 1 million naira, very easy. Only Ganya for no Gahem with 10. Why you are not as there with the full force? Yeah. Oh, JPAC won ya holiday. If on a JPAC alubehuno ben night. On a one hand with ego. On a reach the money. On a reach the ego. Okay, save the wego. Okongwu dibia ge save the wego no menana. Ama mi bo jije moto je goba ya. Ama mi bo moto jiri no je o nwetekwere moto na nke ya. Ebe igu moto ihe je emewo ivufu njin moto ahụ do ya njin ọzọ. Awuhu moto njin wu moto. So owu na enyere gu moto njin ya adịghị mma. Ivufu ya njin do ya another njin inwego moto. Agụ kara efi okongwu dibia ọnụ. Ọ ya nwalere ya keta oriwekwana ezigbote nne kịta oriwekwana nne kịta nwetawekwa onwe. Onye eze Jizọs bara n'ime unu ụka oru mgbe aga obiara. Onye eze Jizọs were ofu ụkwụ tii na Omenala were ofu ụkwụ tii n'ụka. Aga ụgwọ ya bịa na nke Omenala oricha nne rijuo afọ jee n'unu ụka ka ọ mee politik ndị ụka. Nwanne Omenala anyị onye anọ nnọta n'ụlọ be anyị na enweghị m ike ị na-spend ego na nni ọwashi agaghị m spend ego na nni nje n'udude nka na nke rie m nni n'ụtụtụ rijuo afọ ṅụọ mmanya ebe ahụ ọ na-eweta aka efifie jee n'udude nke agụrụ eze Chukwu rie nni ma osukwugode eze nje n'urude nka na nka ebe ahụ ka m ga-eri nni the whole day. Then echi ye the next day ma ejewara n'urude nke agụrụ eze Chukwu ebe ahụ ka m ga-anọ rie nni the whole day. Esumuna na-elote etinye na-eje n'ebe ọwụ na enwere urude nke ebe ọwụ na m batara ebe ahụ ka m ga-eri nni the whole day. Nni do ọkụkọ do anụ ewu do egbu ewu ma nni juru eju dị abala gị na-ekwu. So you need to spend ego na nni mana ọ bụrụ na nna eje ụka for example
nje n'ụlọ ụka atụere mbe ego mpụta eje nchọ ebe ngotere n'ife nliri no abụji ha afụ anya Ishi anaghị abụcha ebe a na-eji ọzọ jebe ebe a na-alụ agwụ anyị agbapụgo iyi anyị akọ nkago honga apịa onye ama ha n'azụ nwanne na okwu mmụọ niile n'obe nna gị ije ha n'ebe oke abata nna nne nwaanyị afụzọ Chineke ife m ga-eri ga-adụ ishọtụ ga-erie m nri the whole day eti ime ichi n'ude nke ụmụ eze na eje n'ude egbo nwanne ife a na-erikwewu nri akwara aka were si ọkwa ha ụmụ akpakara dị mgbo m nri original one so forget ya conkago m hunger you're a poor man, that is where you will be going up and looking for where you will eat freely. Nwanne ife ahụ my kingdom ị na-anụ maka udude nke kingdom emego my kingdom nni na-adụ ebe ahụ 247 ife ahụ my kingdom udude nke kingdom onye amadu ibe udiri mmadụ eri ibe nji akpọ omume nwa udude nke mmiri kingdom cha imere mgbari ịmaghị ibe mere nji akpọ onwe m traditional nwoke dada nwa udude nke mmiri kingdom ife awụ ụlọ nna m obi eze obi chukwu obi ndị mbụ na ndị egede mụrụ m ọfa nwe ebe ahụ abịa ọsụrụ were nwayọọ mee ebe ahụ niile ọwụrụ obi ọgaranya ịbata ebe ahụ nni ije inweghị ike agụ enweghị ike ego gị mmegide ụmụ udude nke niile ndị eze mmụọ udude nke niile onye ọwụna na-eriju ahụ ebe ọwụna be nwere udude nke na ije ebe ahụ ife na-eme dị ya onye ọwụna na-erijugodo nke wafọ agụ na-aga ụnụ nwawo ndị ụka na ụnụ nwa na-eme yahoo yahoo ife niile ahụ unu boro ndị omenala ka ụnụ nazi eme ndị omenala na-erijuzi afọ ka ụmụ Chineke so okongwu dibịa ọma ihe ọ fụrụ ọnụgodi na abụ mara nke ka ya mma Jepak na-erigreti ebe ọ nọ iji gwa gị eziokwu ọ nọ na hot seat ọ na-erigreti asịkwa na ụmụ ọgaraghị disappoint ya kwa asịkwa na ụmụ ọgaraghị ime ndị omenala ihe a nwanne anyị nwa na-esi original nni ndị omenala na-esi original nni na-eri original nni Okechukwu Ndi Igbo yes anywhere there is udude nke you are free to eat anywhere yes ejem na akwa eze ogirisi gbue vufutara m ushiele m fresh nni oje azụ m ndide o ndị ije eri nni asụrụ asụ ka ije eri nni esere eze ka ije eri akpụ prepare yara m original anọrọ m ebe a na-eri ya it is true healthy dishes yes okongwu dibia ofu ha na dị ovuo ya aka under 1 month mkwa ọdị ego ọzọ kwara sị na-enye gị na-eme ibe onye a ga-erifu isi ego so ịbịa na udude nke agụwa na ha anya akọ nkago honga aka na-eweta ji na ewu na ọkụkọ na efi na udude nka 247 a na-ewetakwana ya so ebe ọwụ na udude nka nọ nje ebe ahụ fa prepare yala m nni kara aka ma eri ya ọsịsọ nlicha ma anawara. We are talking about science and technology, not about food. N'imecha science and technology gaghị ije ha eri nni. Imecha na eri science and technology ọhụ ahụ ka iri juru were mee science and technology. Awụọgụ nwa ndụ science and technology so na nnibe agụ uche ahụ na-eje ha enwezi science and technology. Nwanne ibi respect ndị a na-provide ha nni ka ha nwee ike ịhapụ ka ije gbuo ichere mmadụ wee ha gụnenu science and technology. Na-eme science and technology ọwụha ọgbọgọ gbara certificate ya ọkụ. There are much healthy food in Igbo Land, my brother. Igbo tradition. Fọmụkwana ihe ndị mmadụ na-ahụ.
Ifucha ndị eze nwaanyị be anyị fa na-eje doga onye gwara gị na o rubeghị 30 years onye gwara gị na ọdụ 40 years ije ha ekwesịghị na o ruo 30 years jenu na ndị eze nwaanyị be anyị ugbu a ka ịpụhụ nwaanyị Imo ịpụcha ha ndị eze nwaanyị be anyị ndị gbogotegoro na eji ịfụ ha agwaghị na ndị aka na ha egbogotegị ije ha ekwe ịfụ ndị ụka one day anyị ga-eme beauty competition anyị ga-eme beauty complex ka ọ ndị beauty contest anyị ga-eme ya ndị omenala edresi ya ndị ụnụ nwe edresi ya without makeup chena akpakara dị ngwoma ọrụ na-eri nọ nni ka unu na-eri ndị omenala na-eri ezigbote nni kịta ife ụmụ nwaanyị be anyị Chineke fa edoche ha ife ụmụ nwaanyị be anyị oneba si etutu na-edo ha sụbaso ife ọrụ na-eri n'ụlọ ụka sef na aha ụnụ aha anaghị eme na suwegode na nwa Igbo agbala nze na ose ndịri ndị udo 100 euro 100 euro ahụ gburu ofu ebene ma ọ gbuoro ofu mkpe ha were eshie ji tikocha mee nna anyị ndị a na-eri ka eriri m na nke nne nwaanyị apụzọ eriri m nne eshiri na nne nwaanyị apụzọ were nene di content ibe datin content nwanne ndị a na-eri ụwa uru ịbụghị ibe esi na chi isu ọbịa ka ọ ka na ọdụ ka ọ bịara dụkwa ka ụmụazị onye richa na-erefresh ịbụzi efefe adụ ka ụmụazị ịbụzi efefe adụ aka anyị dụcha fresh ị na-ekwu nwanne jene na ndị eze mmụọ be anyị ahụ onebasi ya gbazi dimkpa ịbụzi ebe ichekwa na yongo boyoyo ma nke na-aza nwa mpasị mana ịbụ ya ọdụ ka nwa boyoyo ebe na-eri ezigbo nri ịpụ bụ onebasi ya dịcha fresh iji ama na abawu agadi ejidekwari nwaanyị alashikwa ya ike ọba na-eri ezigbo nri these guys na-eri ju afọ chimari tempụl ji wakere nwaanyị na-atọ na-alarị ọba na-eri ezigbo nri so nna aka njenere nwa pizza na-eme ndị ahụ ndị na-eri ezigbo nri mmiri enweghị ọkara akwa ọ dịka gofu mmiri enweghị ọkara akwa mgbe ọ na-eje ụka mgbe ọ ka na-eri nri ngote wọchie mmiri enweghị ọkara akwa sinsi ebidoro na-eri ezigbo nri ebidoro ribe ezigbo nri ịpụghị n'ahụ dị ya wọchie eze mmiri wọchie ndị dibịa niile anyị pụrụ ma ndị eze nwaanyị niile anyị pụchara dị na Facebook ngwa wọchike na-ada na nkaba anyị mgbe ọ na-eri nri mama put n'ihu n'anya dị ya wọchị ya kịsịsị o riwere nri ndị omenala ịbụ na bancha na-adozi fresh jene na ụmụazị be anyị niile a na-abata na eze nwaanyị mgbe ha batara n'ihu n'anya dọfa mgbe anyị bido nyebefe nri ndị omenala anyị ị na-afụ na ụmụazị na-adụrụ onwe ha fresh so one day eji m achọ ka anyị mee beauty contest agbapụtasịa ndị eze nwaanyị be anyị niile a ka unu bịagodo vugharabụ ike doga ka fa marakwa na unu na-eri ezigbo nri na ahụda ụnụ mma it is pure true. Overseas people are much hungry and much stressful. Na ndị ahụ na ndị aba anyị na-eri ezigbo nri ha mọdị afọ anyị na-ataghị ya nwanne these guys na-eri ezigbo nri a na-eri fresh and organic and organic ọwụna ọwụ sọsọ organic fa na-eri organic ọwụ na food fa na-eri ezigbo nri jee na ndị eze mmụọ niile na ndụ na-anọba n'akụkụ fa ncha na-eri ju ahụ ma ndị eze nwaanyị be fa gbuo ọkụkọ kọfa na-ata shie ji furu na be anyị. For this I am giving you destiny tickle. Moko ngowo muntu na no dia ngowo muntu na ebe nke liri ebe ha na ọ na-anọ na complete
until me anatakwa again. Steve Okejeme Ugonna. Onye chọrọ ije mbresi na-etiko na nwa ahụ bụkwara ibe. Nwa ahụ nọkwa ya ijekwa ma ọ dịkwa ha welu udo dị. Nye mbresi na-etiko. So hapụ ndị ụka na-akọ ihe ma okongwu dibịa ga ụkara ịwa ya agba uji speed straight naghachikwa back sisi ihe ba na oliwekwa na nni kịta dobekwa ahụ Modeste nwa eze nwanyị Mbaise. My brother, obodo anyị awụhụ otu ahụ ọ dị ka ọ dị. Ọwụ na njem iti okwulu ọha maka na enwere millions of ụmụnne anyị nọ n'obodo eche. Mana ba ọ chọrọ ime iti okwulu ọla maka otu a ka ba chọrọ isi wee mee their own things. So nọ ihe ị ga-ajụ. Ọwụ ga-ama iti okwulu ọla. Gịnị ka ndị Igbo chọrọ? Ọ ihe ị ga-eme. Awụ m nwa ndị ụmụ ọha ga ife na-emewu ife ọha. Ọ bụrụ na ọha dịrị ma we go. Ife na-emewu ife ọha. Ọha dịm ga-ama iti okwulu ọha will go. Kọsa ụmụ nwa ndị ụmụ ọha go. Ana m ife group of people ma ihe ofu onye bịa ma jem no. Eduwe na Igwe nọ na Hamburg. Enwere lot of ndị Igbo nọ na Hamburg buru nnukwute ibu. Ndị Igbo nọ na Frankfurt buru nnukwute ibu. Họ dị aware of ihe. I won't sponsor the thing. Ihe ndị mmadụ mkpụrụ mmadụ n'one ma businessmen ga sponsor. Ndị Igbo nọ na Berlin buru ibu. Ndị Igbo nọ na Holland buru nnukwu ibu. Ndị Igbo buru ibu ebe ọwụ na ndị Igbo nọ. Ife a na-eme karịrị ihe mkpụrụ mmadụ n'one ga-ama ihe. Ọ karịkwuru ihe mụnwa ejighị ike etinye ọnụ n'ihe gbasara ndị Igbo niile. Akpa ala ha n'ite okwulu ọla take him by surprise. Ọ nwụrụ ndụ enwere ndụ na Germany ebe a ga mere the thing organize. I was not aware. So take him on aware. He is welcome. Mụnwa agaghị destroy, mụnwa agaghị stop ihe ọwụ na ọ na-eme. Ọwụ na onwe onye distractịrị ya nwa n'obodo a. Anyị nwe ga-after stop all that thing. So o nwere free movement. Ọ dị free ime ihe ọwụ na ọ chọrọ ime. Without me. Enwevuru m holidays. And the holidays m na-agwụ tata 14. So echi niile m ga-ebidokwa ọrụ. Ọwụ na ọ bịa na Edinburgh. Ọ dị good na ọwụ na-achọ ịbịa na Edinburgh. A contact ya m. Anyị achọ mara na Hotel the Prince Hotel ka Hotel the Prince ka Princess Hotel ka City Club Hotel. Amara ebe ọ ga-alike. Ebook ụlọ ya how many night ọ chọrọ ịnọ here. Then in the daytime ma agbagharị ya Edinburgh. Nwegasị ebe ọ chọrọ ịga meet na Edinburgh. Ọ dịka caliber of people ọ chọrọ meet. I will be able to organize it. Ọ chọrọ meet in the left wing obodo ma ndị politicians obodo ma ndị ụmụnne ndị Judaism ma ndị ọwụ na ọ chọrọ meet n'obodo a. Enwere ndị ihe eji akpọ ha. Ọ chọkwara ibe meet ya na Autonomous Centrum Edinburgh or Autonomous House n'Udo. Ọma na ụmụ eze mmụọ nọ kpọọ ma ndị eze nwaanyị obodo a ma ndị eze mmụọ obodo a gasị. Gwa ha nekwa ihe nnidiri n'ihu onye ọwụ na mee ya introduce to them. Ifu na case ya na ihe ọwụ na o ji bịa na ọ dị solve recognized by international community in my own local way of recognizing people. And I think that my own way, local way, na again international. Mlimalugo maka melege. Invite you to your life.
about our four Nogu. Let's talk about tradition and native. That's why you to get him out. I don't know if I get him out, man. I'm going to city Mbu. I'm doing good, bro. Ana m achọ ndụ na-atanish imeji ndị nna nna anyị ka m gwa na n'oge erugo mgbe onye ọbụla ga-eme ife ọ bịara ime hapụ ndị ọzọ ka ha mee nkebe. Anyị na-achọ ka ndị be anyị move forward. A na-atọ ọnụ back na-aka ọgụ onye na ọ na ọchọta ihe mere na mgbowa na were chọọ onye ọ ga-ebere emu ya oge dị ugbu a. So anyị achọghị ka all those things na-eme happen. We have many things to enjoy. Onye amaghị jụọ ese na asọ ikwu amaghị ibezie n'ụzọ na-amaghị agba ogene na-egbu anya n'ọdụ maka na mmiri dọ na-ejidọrọ nwa nkịta okogboro jejuo ntụ ụtụtụ eche ya kaba onye a dị na ọ ga na-anabe ya maka na ụzọ nwoke si bịa ụwa na-akpọ ya oku mgbe niile. O ji eme agadi nwaanyị fụọ n'ụlọ ọdụka ogoro ajụrụgo omaka mele no mungo traditional nwoke de omaka mekworo no nwa wundu na watch traditional nwoke de maka na aso na agadi nwaanyị dada na agba ogo ihu ovu no ugbo ono anyị na-agụkwa ụmụ agadi nwaanyị na ife ọzọ kwara bụ agadi nwaanyị ba na-agba n'ukwu ose na ọkụkọ ji na-akpagharịrị n'ukwu ose. Anyị na-agwa ndị ụka na ọzọ na ọgbụgbọ ntụju oyi ọkụ daa ebube ọdụka ọnyụrụ anyị mana ịma ihe aka ole ọgbụgbọ ntụju oyi nkịta amagburu ya mana ọkụ daa ebube ọdụka ọnyụrụ anyị ịma ya aka ebe ahụ ya ole ego ọmụnwa tradis takọta na du ụtọ ofu oruru eke update. O nwere ibe ofu eze nwaanyị be anyị kwuru ọ sọ na ndị ụka bịara pretendie na ha nwawo ndị dibịa nnabasịa na okwu mmụọ were na-emebi isi okwu mmụọ be anyị. Enekwere m ibe aha anya ọ dịkwa ka eziokwu because ọwụ na ndị nọ n'okwu mmụọ edifendinwu mmụọ. Ana m eblem eze mmụọ udo olulu eke ife nji eblem ya wụ na o kwevughị before o mechaa kwete o mechaa olu mgbe ndị atọpụrụ ego because o kwetere olu mgbe ndị atọpụrụ ego ya nwagazie ha iziele bụ ego mgbe ahụ ọ gwara ba 100 million naira mgbe a ka o gburu mmụọ ahụ mgbe a ka o mebisiri ife niile egowe ihe mebiri omenala na ọdịnala anyị egowe ife mebiri omenala na ọdịnala anyị. Ọ kara ewu ibe magburu onwe ya onye ahụ ekwechara mmụọ kwete ya na nava ego ya were dị mmụọ jos ya natava ya jee natava ebe ga-eliloketi mmụọ ahụ ewere obi ọcha tụtụrụba ibe niile mmụọ ahụ ejighị ego fibe ya were obi ọcha tụtụrụ ibe niile asọrọ ngasị na mmụọ kwere ọ wụrụ achụkwa agbaghara ya egwetere ya mmọnwụ na-agba mmọnwụ ebe ahụ were na-ewesi ihe niile ahụ otu obi ọcha na-ewepụ isi ya di ya. A na-alụrụ nna ụnọ ndị mmadụ na-alụrụ nna fa ụnọ nna gobiri n'ụnọ aja ị nwere ike kpata ego jee lụọrọ nna gị ụnọ ọ ga-adụ happy nna ịsụ na ịbụ na nwa ya na-alụrụ ya ụnọ ma ọ na-emere ya ihe enyego reason asị ya na this reason na achọghị ka a na-eme clear noise ebe a nọ ya nwa ka eji chọọ ka ewepụ ya o kwere achieve tuo ya that place mana nwoke ahụ chọrọ imeke millions of money ka o si gbaa 100 million naira enyekwa ya the one otu ikwu na ndị ọ nakọtagoro anakọta oriri eri. Ọ na-agwa na udo olulu eke ahụ enweghị ọfịa before ọ na-agwa na udo olulu eke ahụ enwegasị ha anụ dị ndụ before ọ na-agwa na otu ahụ esi eme ife udo olulu eke ka o si eme ka esi eme ya mgbe dịrị gbuo. Some people kwechiri na okwu mmụọ bịara tọnụ were mmụọ ahụ na-eme business ha agaghị protect the interest of the mmụọ ife ama their own personal interest. Nwanne ịdawara ka ukwu ịdara ka ukwu even mgbe e kwuru
100 million naira wano agwazikwu ndị mmadụ ego dobere di ya onye ọwụ na-do after money ga-eme anything because of money and ọ ga-efel the money falling bụrụ ka na-eme ibe nwụti ego nwere ibe ịbụrụ ka na-eme ka ụti ego ọ ya nwewe iji gosi na mmụọ ibe mmụọ ha ka na-eme onweghị ni ekwensu onweghị ni owu na ji agba m mgbagbo mmeri nwa m and imezie m ibe na iji eme m intimidation ịpụ na ibe with intimidation ego ihe we merenụ alụba ọlụlụ chọ ọrụ ọ naghị awụ ọkụzi ebebe ekpere becha ekpere ọ naghị awụ ọkụzi ego ka pepụl na-idiri n'ibe ọwụ na a na-eme so eze mmụọ udo olulu eke dawara ukwu mana mmadụ mana mmụọ ahụ ama 100 million mmụọ ahụ ama 100 million ọ wee eze mmụọ ahụ ma 100 million wute ndị arenji dibịa gị eze mmụọ na-anaghị agwa okwu direct ibe ije kpọọ dibịa gbawara gị afa ọwụ ndị amaghị ibe bara n'okwu mmụọ na-eje akpọ dibịa ka dibịa gbawara ha afa na mmụọ ka ọsọ ọwụ na mmụọ gbara gị ọkpọ okwu mmụọ ahụ ga na-agwa gị okwu direct gụwa ibe mmụọ ahụ gwara gị ka ị ga na-agwa pepụl gwakwuo ma dibịa gwakwuo ma aka ji ọfọ gwa ma onye ọwụla mmụọ ahụ ga na-espik to eze mmụọ direct ọwụghị ebe eso m iwu eze mmụọ anaghị agwa gị okwu ka isi wee wuru eze mmụọ dibịa bịa ọgwa gị ihe mmụọ gị na ya nọkwuru kwụrụ amakwaghị ife o sịgo dibịa afa ị na-abịa agbara m afa na mmụọ be nna m gụnwawu dibịa afa mmụọ be nna m ọ naghị akọmuniketi wit mụnwa because emere m adopt na the family ihe a niile fọmatị eze mmụọ nọkọta ọkpọrọ dibịa gbabata na mmụọ dibịa gbagbawa afọ gbaa ngara ebe ahụ na-agba afa sogo na mmụọ jikwere kwu nke a mmụọ jikwere kwuo nke a gị nwawu dati dibịa ahụ na iwu na okpokoro ofeke di ya mmụọ anaghị agwa gị okwu because onweghị ikoolu ife iwu mmụọ sogo na-eje eweta 100 million nwanne ibe awara nji dibịa gbara afa ahụ eze mmụọ na-agwa ya okwu ọma mgbe eji adọ silent mmụọ a na-agwa ya okwu ụmụ dibịa na-abịa agwa eze mmụọ mgbe onye wụ dibịa wana onye dekwana dibịa onye ahụ nwa ndị nka na ụzọ ịma na dibịa ndị nka na ụzọ tọrọ dibịa nka na ụzọ anaghị eje na dibịa ọ dibịa na-abịa na nka na ụzọ egoro ibe goro mkpụrụ ibe na-abụọ na ọ na-abịa goro oji goro ogene goro gbarana goro abịa igwe goro ụmụ ife mma o ji egbu anụ gụkọrọ ụmụ ife niile ọ na-abịa so ebe gwa m na dibịa ji abịa na-agba dibịa ji abịa gbaa ngara be m na-agbara m afọ ọ gwa m ife m ji eme ngwa dibịa ngwanara ada ebe ọsịsọ gịrị ya kpakara dị ngwuo nga kwuo m okwu na-atụtụrụ m mgbara na kpazi ego ehi ya ọsịsọ ọmụ nwa traditional nwoke dị agwụba ọha ama agwụ ndị nka na ụzụ gịrị ka nwa ahụ kọrọ ọgwụ gịrị ka iji kọ ya ọgwụ ikwuba gbara ngụ gbasasị ya akpa dibịa gị gbawasịa ibe gị ihe ọsịsọ so eze mmụọ jere aha ndị arenji agbara ọdị afọ aha na isu ọhịa agbata ndị arenji dibịa si abịa gbaba afa gbachaa afa gbara ofu onye so na ọya maka ibe a mere ndị arenji dibịa si arenji miracles arenji Nollywood unu ejigo all those things deceive people gowa na-eme na ịwa ọmacha nche deceive mmadụ ọbịa enweghị ibe ịma isiwa gị jee na chemist ije goro ọgwụ ije ha ama mgbe mmụọ ijere tụghachi na ya na-ewa ha ibi ije na-eje na chemist egoro ọgwụ jụọ eze ka ị mara ibe na-eme ha ọmụnwa ọtara m nkweris so eze mmụọ udo elulu eke dawara ukwu ọ na-ediri 100 million naira ndị o nwetaghị ya ka ọ na-eche were kwara mmụọ nna ya kwasasị ya o meghị ibe o wepụtanwuru di ya ọ na-eche 100 million naira dịka dị ọ kara ịgwa mma akpọta ụmụazị be anyị ka ụmụazị be abịa tụtụkọrọ ibe niile dị important ebe a jedobe ebe ọzọ a ga-edobe mmụọ ahụ
pakwutere di because what is the corner the money owo na ekweghị nke ahụ dị iche nke ahụ na ekwele asị gị na 300,000 emegide asị ka eji enye gị 1 million naira gị jeze sụba na asị nye gị 100 million naira na men eburu aka m ji ya alụta nwa jai so aka na alụta nwa jai adị mmụọ m ka na-agwa m okwu mmụọ m na-eme ihe ka na-agwa m okwu arenji dibia is not for me anaghị m ejebe dibia ụmụ nwa ndị nka na ụzọ olive oil heals so ọgbaka mere na ụmụnne m Okwuluọra ọ bụrụ na ime nwuo ibe a ọ bụrụ na o nwere otu ị ga-esi eti dịsị ụmụnne anyị buru during the Biafran Civil War drop ha na Ivory Coast, Equatorial Guinea, Gabon and Sao Tome. Ọ bụrụ na ị nwere otu ị ga-esi eti nwunye na program ka anyị mara na otu anyị na ha si unite kwa again mara na otu ha si amata na anyị na-ajụkwa ese ha ọ na anyị nwa makwa na ha nọ ebe ahụ mekwuo ka ha mara nna m ga-adụ very much happy about you and then ga support gị ihe ọwụna na na-eme ọwụhụ na nwere ego mana ego awụghị everything ị mara na m ga-akwụrụ gị n'azụ n'ihe ọwụna ị na-eme anyị na-ediri ka anyị tie ihe ebe a ga-ekwu okwu and ị mara na afa gị agaghị efu na that masquerade under Okwuluọra anyị amaghị ezigbote afa ya na o mego something anyị ga-eji ewere ezigbo afa ya tie ya n'enu aka Okwuluọra so mee something all those ibe club side o ibe a eze mmụọ nwa wee eze mmụọ anaghị eje ọ dịka ibe a so na-ewe na iwe ụmụ eze mmụọ mana nọrọ my message nọrọ ife ndị ichie ebe anyị kwuru na ụmụba anaghị efu na mba na for too long na ụnụ gbara nkịtị and most of people na anụ destiny after ha were the team flush ya under the cupboard na nwa onye Igbo anaghị efu na mba na ife ukwu mere ife ukwu bazụ so ọmaka mebere ụnụ